be anyị ekele m unu. N'ụbọchị gara aga na ihe mgbasa ozi anyị jụrụ n'otu ajụjụ. Ajụjụ ahụ bụ ị nwere ohere ịjụ dibịa n'afọ maka family planning otu ajụjụ ka ihe ị ga-ajụ ya. N'ụbọchị taa anyị wetara unu ozi ọma. N'obi Voice of the East bụ Nurse Ifeoma Maduka. Ajụjụ a niile unu jụrụ oge enye azịza ya. Onye na-ewetakwa unu ozi a bụ Nwaada Ụzọamaka. Nurse Ifeoma daalụ sọ na ịbịara n'ụbọchị taa inyere ya aka n'ịza ajụjụ ndị be anyị jụrụ. Ama m na ị nwere ihe mkpabi ụkwụ dịka ị na-abịa ebe a. Ị bịara ọfụma, daalụ sọ. Akpọgo m gị Nurse Ifeoma Maduka, mana ama m o nwere ihe ndị ọzọ ịchọrọ ka ndị mmadụ nwee ike mara gbasara gị. Ị nwere ike ịkọwara anyị onye ị bụ? Daalụ nne. Ndị ọma na-ege ntị, daalụ m. Dịka isi kwuo, afọ m bụ Nurse Ifeoma Maduka. Abụ m a basic midwife, bụrụkwa onye nlekọta mental health nurse, bụrụkwa a registered nurse. Abịa m ụbọchị taa ka mụ na unu nọrọ ya n'okwu ihe gbasara family planning dịka onye isi m si kwuo. Ị nwekwara ihe juru eju, afa gị juru eju, ọ dịrịzi ịbụ a mental health nurse. Ndị mma ihe nọ n'ime ya ga-aghọtakwanụ na ọ bụ ihe juru eju. Ka anyị gaa n'iru, dịka anyị si kwuo na ihe anyị nwere taa bụ maka family planning. Ị nwere ike ịkọwara ihe bụ family planning? Achọrọ m ka ịkọwa ihe a n'ụdị onye na-anụtụbeghị ya mbụ ga-enwe nghọta ziri ezi gbasara ya. Family planning n'asụsụ Igbo anyị bụ ezinụlọ di na nwunye inwe ike kparo wee mụta ụmụ one ha ga-azụ, one ha ga-enwe ike ịzụ. Family planning nwa na-enyekwara ha aka inwe ike mụọ ụmụ ha oge ha ji wee chọ ya, ka ọ ghara ịbụna na ịmụ nwa dara ha mberede ma ọ bụ na afọ ha ego ga-eji wee zụọ ụmụaka. Ya bụ onye di na nwunye ọbụla ga-ejikọta onwe ha ọnụ jekwuru dibịa oyibo ma ọ bụ nọọsụ mara ihe a na-ekwu maka ihe gbasara family planning ka e wee nyere ha aka mara etu ha ga-esi wee hazie ezinụlọ ha, otu ha si wee chọọ ya, wee mara ụdịrị family planning ha ga-eme wee nyere onwe ha aka. N'ezie ihe ị kọwara ọ bụrụ na ị kọwatara m ya otu a, ajụọ m ihe bụ family planning, ihe m ga-asị ọ ịkpọkọta ndị ezinụlọ ka ha kwuo otu ezinụlọ ha ga-adị, mana inyere aka kọwara ihe gbasara ya. Ama m ihe a bụ family planning, ọ ga-enwekwanụ ụdị ya dị iche iche. Ị nwere ike ịgwa anyị ụdị family planning dị iche iche e nwere? Ịma na oge mbụlị n'ala Igbo na ọdịnala enwere ụzọ dị iche iche ndị Igbo si na-emeburi family planning, maka ya bụ family planning dịbu adị. Enwere ụzọ dị iche iche, enwere ọgwụ Igbo dị iche iche a na-esi enye nwaanyị ka o wee nwee ike ịtụ ime mgbe o kwesịrị ịtụ ya. Enwekwara ndị na-eso ụzọ inyere onwe ha aka site n'ịma oge ha ji afụ nsọ ha na oge akwa dị nwaanyị n'ahụ ji apụta ọfụma ka o wee nwee ike inweta nke nwoke ka nwee ike ịmụta nwa. Nwekwa ihe ndị ọzọ dị iche iche. Enwekwara ihe dịka jigida, mkpụrụ bead a na-eyi n'ukwu, nwaanyị na-eyi n'ukwu, na-eji ama ihe. Mana n'oge ugbu a, ebe ọ bụ na oyibo ebutegoziri anyị family planning n'ozuzu oke na ụdị dị iche iche, enweziri ụdị dị iche iche eji na-eme ya bụ family planning. Enwere ndị nke bụ igbochi na nje spam si n'ahụ nwoke apụta, ama mbanyedo abanye, ọma mbanye ka o wee fọdụ iru ebe akwa dị. Enwekwara ndị nke ọzọ bụ ndị nke na-eme na ihe na-adị mmadụ n'ahụ a na-akpọ hormones na-enyere aka ịtụ ime, na ọ ga-eme ya ọma apụta, ahụ mmadụ ama ewepụta etu o kwesịrị ka e wee nwee ike ịdị ime ahụ. Enwekwara ndị nke ọzọ wụ ihe nwere ike iyi eyi wee gbochie ya bụ nje nwoke ịbanye n'ahụ nwaanyị. Ịbịa kpọba afa ha n'onu oyibo, enwere ihe dịka okpunnamenyi. Ọ dị na nke nwoke, dị na nke nwaanyị. Nke nwaanyị nwere ike itinye ya n'ime ahụ oge ọbụla ya na di ya na-enwe mmekọ. Nke nwoke nwere ike iyi ya oge ọbụla ya na nwunye ya ga-enwe mmekọ. Ọ ga-eme ya bụ nje ajedebe n'ebe rọba anwa dị, maka na ọ dị ka rọba a na-eyinye eyinye. Enwekwa ndị nke ọzọ anyị na-etinye ụmụ nwaanyị n'ụlọ ọgwụ. Enwere ihe dịka copper T, enwere ihe dịka sponge, enwere ihe dịka diaphragm. Ndị nke a bụ ihe a ga-etinye nwaanyị n'ime ahụ ga-anọchi ọnụ akpa nwa, ga-eme na agbanye ya bụ nje n'ahụ nke nwaanyị, ọ ma je ebe ọbụla.
maka ya nwaanyị ahụ ama dị ime. Enwekwazịrị ndị nke ọzọ bụ ọgwụ a na-agba agba. Ọ dị ka esi wee chọọ ya. Enwere nke a na-agba ofu ọnwa. Ọ dị ka onye ọbụla si wee chọọ, ka ahụ onye ahụ si nabata, ahụ nwaanyị anwa si wee nabata nke ọbụla. Enwere nke a na-aṅụ aṅụ n'ụdị ọbụla. Enwekwara nke ga-abụ ọ bụrụ na ọ dara mberede bụ ya bụ mmekọ di na nwunye, aṅụọ ya ozigbo ahụ enwechara mmekọ ahụ ka o nwee ike igbochi ya bụ nje ịrụrụ ọrụ gawa. Ụzọ ihe ndị a niile bụ etu esi wee ụdịrị dị iche iche ọ dị bụ ya bụ family planning. Dịka isi na-akọwa family planning dị iche iche, o nwere nke tụrụ m n'anya. Amara dị m sef na anyị na-eme ya na gboo. Nke tụrụ m n'anya nke i kwuru maka jigida. Ịmara nna dị eche na jigida ahụ ihe anyị na-eyi eji agba egwu makwa na ihe nwaanyị na-eyi na-eji amara mgbe ọ na-ebi bụ na mgbe. Amadị m na a na-eji ya enyere aka na ụmụ ihe ndị family planning ndị a. Ịma jigida bụ ihe eji eke ekike. N'onu oyibo a na-akpọ ya bead. So ọ na-eme jigida ahụ nwere nke eji eme ihe family planning na ọ ga na-enyere nwaanyị aka ịgụ oge, maka na enwechara etu esi wee hazichaa ya na nwaanyị yi anụ ga-eji ya na-agụ oge ya wee na-ama mgbe ọ garutere ebe ekwesịrị na ọ bụrụ na o je mmekọ di na nwunye ọ dị ime. Nwee nke ga-abụ ọ ga-abụ ọ garute oje ọma dị ime. Ya bụ ya ga-akụziri nwaanyị a etu ọ ga-esi wee na-agụ ya bụ mkpụrụ jigide ọnụ wee ruo mgbe. Nchọrọ itinye ihe a na olu oyibo. Ihe jigide a na-arụ ọrụ ihe safe period na-arụ. Yes. Ọ dị oke mkpa maka mụ a kịta mụtakwala m nke a. Ịma na anyị ada ama na ụmụ ihe ndị a dị na gboo. Anyị na-ajụ ajụjụ, anyị na-amara ihe dị nke a. O nwere ihe ọzọ m chọrọ ịjụ gị. Dịka isi nye anyị ọmụmaatụ ụdị family planning dị iche iche. Ịma na o nwere nke ga-adị mma na-arụ onye a, nwekwe nke ga-ọma ndị mma na-arụ onye. O nwere otu ị ga-esi mara mmadụ bịakwute gị sị gị na ọ chọrọ ime ihe family planning, esi ile onye ahụ anya sị nke a ga-adị gị mma, ka onye ahụ ghara ịdị emetụ ha niile anya. Inweke sị oke nke a dị onye nke a mma, nke a dịrị onye nke a mma. Ịma na-asị mee nke a mee nke a mee nke na nke ọzọ. Eziokwu bụ na ihe niile nwere uru n'ụwa nwere ọghọm. Na-abịa na ihe gbasara ihe family planning na otu ha ncha dị iche iche ka uru na ọghọm ha dị iche iche. Ya bụ na nwaanyị chọrọ ime ka enyere ya aka mee family planning ma ọ bụ nwoke chọrọ ka enyere ya aka mee family planning na-abịakwute ndị dibịa oyibo ma ọ bụ ndị nọọsụ na ndị midwife malụ etu ọ ga-esi wee mee ha wee nyere ya aka. N'inye ya aka ọ ga-abụ nyanwa a ga-akụziri ya etu ihe ha ncha niile na-ewe iji wee mee nke nwere ike ime ya na ọma afụzi nsọ ya. A ga-agwa ya maka ya. Nke ga-eme ya na ọ na-aṅụ ọgwụ kwa ụtụtụ ọbụla o tetere ọṅụ ọgwụ ọ na-aṅụ, a ga-agwa ya maka ya. Nke a na-agba agba, a ga-agwa ya maka ya. Ndị nke na-etinye n'ahụ, a ga-agwa ya maka ya, gwa ya ihe ọghọm na iru dị ya. Agwachazie ya ihe ndị a niile, a ga-egosicha ya ihe niile ya nwa ka ọ dịzire iji aka ya sị na nke a ga-akarụ m mma maka ihe nyanwa na onwe ya bụ n'obi ọ chọgara na family planning. Maka na ụfọdụ abụghị ọsịsọ ka ha gbochie ịdị ime. Ụfọdụ na-ejikwa ihe ụfọdụ family planning na-egbochi ọya a na-ebute na mmekọ nwoke na nwaanyị. So ọ dị ka ihe ọ chọrọ ka a ga-eji wee ma nke a ga-emeri ya. Maka na enwe ndị nke bụ ime ya emechago ya ama kpọchighata ya azụ ọzọ. Nwekwa ndị nke bụ eme ya enwere ike nwaanyị ahụ mechaa n'ikpeazụ sịkwa na ya chọrọ ịmụ nwa. Ọ bụrụ na nke etinyere etinye enwere ike ewepụ ya. Ọ bụrụ na nke ọ na-aṅụ aṅụ enwere ike kwụsị ya. Ọ bụrụ na nke a na-agba ya agba enwere ike kwụsị ya. Ya ọ dị na ihe nwaanyị ahụ bụ n'obi wee kwado ịbịa mee family planning ma ihe nwoke bụ n'obi wee kwado ime family planning. N'ezie ị na-enye ezi nghọta gbasara ihe a niile. Imele ka ịmanụ onye chọrọ ime ya ka ọ dịra ikwu nke ọ chọrọ, ọ dịrị aka dibịa inye ya nke ọ chọrọ.
onwe ihe ikwuru gbasara isi na enwere ụdị ya dị iche iche. Enwere nke ga-eme onye ahụ tige ya ọmamụ nwa ọzọ, nwekwe nke onye ahụ tige ya ụmụ nwoke ga-eru ewepụkwa ya, onye ahụ enwe ike nwakwa nwa. Mana ebe emego ihe family plan etige ya nara onye ahụ nwekwa ike ewepụ ya, onwe mgbe ọ ga-eru ewepụ ihe ahụ etiri nara onye ahụ, onwe ihe ga-eme onye ahụ ghara ịmụ nwa. Etu m si kwuo na mbụ na ihe nwere uru nwere ọghọm, na ọzọkwasị ihe bụ ihe adịrọ mmadụ n'ahụ mmadụ na-eburọpụta ụwa, oyibo na-akpọ artificial materials, nwere ike ibute ihe ọbụla, maka na o nwere ike ọmarụ ọrụ etu esi wee chọọ ya. Ụfọdụ oge n'eziokwu sef o nwere nke ọ ga-abụ etinye ọ pụọ from ebe eji tinye ya, ị na-asị na imere family planning, asịkwa na onye ahụ na ọ dị ime. Kedu ihe nwere ike ibute ụdị ihe ya? Bụ enwere uru na ọghọm dịcha n'ụmụ ihe niile a. Enwere nke ọ ga-awụ etinyecha emecha n'ikpeazụ enwebe ihe ọgbata uhie dị iche iche, mana ọ dịkwaziri onye nyere aka mee family planning ịkpọ ndị dibịa oyibo marụ maka ya ka e wee nwee ike hazie ihe niile ka ọ ga-enwekwa ike ịdị mma. Daalụ sọ n'inye anyị ezi nghọta gbasara ihe family planning. Mana a na-asị ya n'oke oyibo o nweta o si ada na ntị, ụfọdụ ndị adịghị enwe ezi nghọta gbasara ya, mana ijiri olu Igbo wee kọwaa ya n'usoro ndị be anyị ga-esi wee ghọta ya. O nwere ihe m chọrọ ịjụ, nke a bụ gbasara ụmụ nwoke. Abịa na ihe family planning na-ekwo ya n'olu bekee, o nwere nke a na-akpọ vasectomy, nke a gbasara ụmụ nwoke. O nwere ndị ụmụ nwoke na-agbara ihe ahụ ọsọ. Ị nwere ike inye aka kọwara ndị nwoke a sị ya ọ bụ sọ ụmụ nwaanyị ga na-eri uru ya, o nwere ọtụtụ oge ọkwa ha ga na-emekwenye aka ihe na-aga nke ọma. Daalụ. Vasectomy dịka isi kpọọ ya n'onu Igbo bụ ikechi ebe nje nwoke a na-akpọ sperm na-esi apụta wee banye n'ahụ nwaanyị maka ịmụta nwa. Ekechie ya bụ ebe ọ na-esi aga, ọ ga-eme ya bụ nje ama agafe nwozi, sperm anwa ama agafe nwozi. Mana maka na enwe nghọta na ndị be anyị na-agbalụ ije ụlọ ọgwụ ọsọ, so wee bute ụmụ nwoke ụfọdụ ji agba ọsọ. N'eziokwu ya bụ vasectomy bụ na emecha ya, ụfọdụ n'ime ụmụ nwoke na-eche na emeghakwa ha na mmadụ ya bụ vasectomy na ọma nje kwuzidi nwaanyị ncha na ife o ji bụrụ nwoke ama nkụ n'itezide ọtọ ncha, mana ọ bụrụ eziokwu maka na ihe a na ọdụ ka akụkọ akọrọ ya n'ọdụ ebe a na-aṅụ nkwụ. Si ya di anyị ijekwa na ijere ana nke ga agakwa ịbụchakwa nwoke ma mụzikwa nwa ọzọ. Eziokwu onye melụ vasectomy ama ntụbazi nwaanyị ime ọzọ, maka na a na-eme ya dịka operation, eme ya ekechie ya ekechisighị ya. O so na ndị nke anwa ọ na-abụ eme ama mmegharịzi ya ọzọ. Enwere ya na nwoke, enwere ya na nwaanyị. Mana n'ime ụmụ nwoke ihe kacha ha ji agba ọsọ bụ na ha na-eche na ahụ ha ma nkonitezi ọzọ, na ha ma mmenwuzi mmekọ di na nwunye ọzọ. Mana achọrọ m iji oghere a wee gwa ndị mmadụ na ọ bụghọ ihe ọ bụ, maka na onye jegoduru mee vasectomy ihe o ji bụrụ nwoke ka ga na-ekuni ọfụma, ọ ka ga na-eme ihe niile o nwere ike ihe ọ ga na-eme dịka nwoke ọfụma, mana ọzi na ọba nwezi ike ịtụba m nwaanyị ime, maka ya bụ ndị ama na-apụtazi etu o kwesịrị. Ya bụ ndị ime ọmana agbabazi maka enwego ihe eji wee mechie ya. Ụfọdụ n'ime ha asị gị na eme ya na ha pụta ụwa ọzọ na ha ma ntụwa nwaanyị ime. Ihe a niile bụ ihe nkwenye ndị mmadụ. Ụfọdụ kwerukwa na nkwenye na ihe gbasara amụrụ nwa atụrụ amụrụ nwa bụ nwaanyị ka ọ dị n'aka, maka ya na nyanwa bụ nwoke nwere ihe ọbụla gbasara ya na atụrụ ime maọbụ na amụrụ nwa. Ọnya mere ụfọdụ n'ime ha ji agba ọsọ. Ihe ikwuru bụ eziokwu, maka na eweelu ụmụ nwaanyị na ọhanwa ka ihe ịmụ nwa dịra. Abịa ha na ihe famili ụmụ nwoke ezere onwe ha sị ọnwa ga-eme nke iwepụ, nke ga-eme nke ikechi
akpa nwa ya nwaanyị ga-eme nke a mee nke ọzọ ụmụ nwoke ezere onwe ya n'ihi kwuru ga-eme m ka inyere m aka gwakwa ụmụ nwoke si ha na ọ bụ sọsọ ụmụ nwoke ma ndị mother-in-law achọkwa nke ịgwa ha si ha na ọ bụ nwaanyị ka ọ dịra ịma ma ọ ga-amụ nwoke ma ọ ga-amụ nwaanyị biko nyere m aka ka ị kọwara ha nke a. Abịa n'ihe gbasara ịmụ nwoke na nwaanyị nyanwa bụkwa nnukwu okwu dịịrị onwe ya iche eziokwu nke mbụ mana ka anyị bitụtụ ya ka nwa obere maka na oge adịrọ. Enwere ihe a na-akpọ chromosomes na-adị mmadụ n'ahụ, ọ na-adị nwoke ọ na-adị nwaanyị. Abịa na nke nwaanyị ọ na-adị X ịbụọ and X ịbụọ anwa bụ nwaanyị ụzọ na-aba ka ọ dị. Then abịa na nke nwoke ọ bụrụ Y na X, ya bụ XY na nke nwoke. Y anwa miniri nwoke, X anwa minikwa nwaanyị. Na mgbe e na-eme mmekọ di na nwunye bụ nke ọbụla nwoke ahụ gbanyere n'ahụ nwaanyị bụ ya bụ nke ga-ejekọ wit nke ya dị na-arụ nwaanyị, maka na nwaanyị enweghị okwu aka ya. Etu Chukwu si wee kee nwaanyị bụ na ọ nọ na nwaanyị na nwaanyị, o nwere nke ọbụla gbasara ya. Mana nwoke bụ nke ọ gbanyere n'ahụ nwaanyị, ọ bụrụ na Y ka ọ gbanye o jekwuo X nke ọzọ ọ bụrụ XY, ha amụta nwa nwoke. Ọ bụrụkwanụ nọ X ka ọ gbanye o jekwurukwa X nke ọzọ ọ bụrụ nwa nwaanyị. So n'ọnyanwa bụ ihe dị n'ime ya, maka na onye chọkwa ka ọ mara ọfụma o jefu ndị dibịa oyibo ga-enyere ya aka ịma etu ọ ga-esi wee mee na mgbe ọ ga-eji wee jekwu nwunye ya wee nwee ike ịmụta nwa nwoke. Daalụ sọ na ezi nkọwa e nyere anyị, maka na ihe a ọ na-ebute ezigbote okwu na ezinụlọ dị iche iche. Daalụ sọ na ị nyere anyị nkọwa. Ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị bụ ka enwere ihe ndị mmadụ na-ada anụ child spacing, achọkwa ka itiri anyị ọnụ n'okwu nke a. Dịka m kwuru n'isi mbido na family planning na-enyere aka ime di na nwunye ka ha mara otu oge ha ji wee chọọ nwa. Etu isi si ya n'oyibo child spacing bụ oghere na-enwe na nwa nke izizi na nke na-esu ya, oghere nke na-esu ya na nke ọzọ, etu ga-esi wee nye oghere wee mụta ọzọ. Ya bụ na family planning nwere ike inyere mmadụ aka imenwu ya, isi na-achọrọ m ka ụmụ m na-atọ onwe ha arọ ịbụọ maọbụ arọ ịtọ imenwue ya. Family planning ga-enyewuru mmadụ aka na nwaanyị mụcha nwa o jee n'ụlọ ọgwụ o ruo oge a ga-emenwu ya family planning, emeri ya family planning. O rukwa oge o ji wee chọọ ịdị ime ọzọ ọ bịakwa agwapụ ya, ọbịakwa o wepụ ya, so ka o wee bụ na ya na di ya ga ka o wee nwee ike wee dịkwazi ime ọzọ. Daalụ sọ na ezi ọsịsa. Ihe m ejikwa ya o nwere onye m maara ọ mụchara nwa ụrọdị ọnwa isii ọ tụrụkwa ime ọzọ. The teen abịatụbịa metụ nwa nke izizi ọ mụrụ aka ime njikọ ya ka ndị mmadụ marakwanụ otu ha ga na-esi aga njem a iji na-enye ohere na-ịmụso nwa ọzọ. Uru dị ya buru ibu. Eziokwu, uru dị ya buru ibu. Ọzọ m chọkwara eji ma anyị ekwuole gbasara otu a ga-esi mụọ nwa, otu ka ndị mmadụ marakwa na nwoke ka ọ dịra itige ma nke nwoke maọbụ nke nwaanyị. Mana o nwere ihe ndị nne anyị na-ada agwa anyị gbaa sị na ịchọrọ ịmụ nwoke ị ga-ebido mgbe ahụ nsọ gị na-apụta, gị na di ga-emekọrịta ihe ịmụrụ nwoke, ị ga-etete n'isi ụtụtụ o nwere otu ị ga-esi nọrọ ala ịmụrụ nwoke. Achọkwa nke itigo ọnụ na nke a ka ndị mmadụ onwekwenu nke ị ga-esi tinyere ha ka ha nwee ike mụtakwa n'ihe gbasara nke a. Abịa na ihe gbasara ihe ya jụrụ kịta, imirikiti ajụgokwa ofu ajụjụ ahụ, mana enwebeghị ihe sayensị kwuru gbasara ya bụ okwu. O mee anyị aka mara nke bụ eziokwu n'ime ya na nke bụ asị n'ime ya. Ọnọdụ n'ihe oyibo kpọrọ 50-50 chances. Mana na nke anyị dị sure ga-agwa gị nke a sị na ọnya ka anyị ma ndị oyibo na-echere anya wee jiri mara na ọya bụ nke ga-abụ ige ha ana ya. Anyị bụrụ na nwoke ka ịchọ mụta nwoke, ọ bụ na nwaanyị ka ịchọ mụta nwaanyị, bụ nke a na-akpọ IVF, in vitro fertilization, ebe a na-eji nwayọọ akwado weta nya bụ nje nwoke
kwadokwa akwado wee wetakwa nke ya bụ nke nwaanyị wee marụ mgbe a ga-eji wee tinye ya, marụ ma onwe nke e ga-efichepụ etu e ga-esi wee mịa wee fichepụ extra nwa dị na nke nwoke so that ọ banyezi n'ahụ nke nwaanyị ike mụọ nwoke. Mana ndị nke ọzọ niile ndị anyị ekwusi ọkwa welo anyị akagburu ọkwa ihe ha kwuru, mana eke nwere onye pụta agwa anyị nọ etu a ka o si rụọ ọrụ o ji wee bụrụ na n'ọnya mere o ji wee gaba otu a, ma etu esi edina anyị ma etu oge ọ ga-abụ. Daalụ sọ na ezi nghọta maka na ekwerekwere m na ihe a na-ekwe anaghị asị na otu ha si ekwe ya na nsọ gị pụtawa ime ya ozugbo ahụ inwe ike mụta nwoke, mana ịkọwala nke a si na maka na nkwenye ahụ dị iche iche. Enwere ndị nke kwere na ọ kwụsị, ụfọdụ si na nke ga-amụta nwoke na ọ na-aga nwayọọ nwayọọ, ndị nke ọzọ si na nke nwaanyị na-agbapụ ọsọ ya bụ na ha ka e wee marụ mgbe ọ ga-abụ na mgbe ọma na-eji wee bụ. Daalụ sọ na ihe a maka na inyego anyị ezi nghọta gbasara ihe niile dị na family planning. O nwere ọtụtụ oge ụmụ ihe ndị kọwasịrị ebe a mụ asef o nwere nke m na-amara mana ime dị ka nghọta. O nwere ndụmọdụ ị ga-enye ezinụlọ dị iche iche gbasara family planning na ihe ị ga-akọwara ha gbasara ya? Ndụmọdụ m nwere inye ezinụlọ anyị bụ na o nwere ime Igbo na-asụ were ka ọ dị be m wee marụ ka ọ dị be onye ọzọ. Anyị na-anya n'obodo Naijiria fụ na ihe siri ike ebe niile, Eziokwu. na ọ kakwa mma na onye ọbụla mụtara ka ọ ga-azụ karịa na ịmụtara ka ọ ga-abụ ịzụchazie ma ọ bụ na izu nwụrụ ọzọ ma ọ bụ na ịzụchaziri ịnọọzi ka ị wee rie uru ọmụmụ gị ahụ. Ime family planning ga-enyekwara gị aka ezi nghọta anyị dị n'etiti di na nwunye, maka na nwaanyị mụcha nwa ọfụ o kwesịrị ka o zuo ike ahụ ya echighata azụ o nweta onwe ya bife ekwuwekwa ịmụkwa nwa ọzọ. O kwesịkwara na mgbe ahụ ọ nọ na-eche ka o nwetacha onwe ya ka e wee kwadokwa ka a ga-esi wee mụta ọzọ. O nwee ike ịfụnanya dị n'etiti ya na di na nwunye ha egwukwana egwu di na nwunye ha enwe obi aṅụrị, ghara ịbụ mgbe niile ọ bụrụ adị m ime ana m eje ụlọ ọgwụ a na-eku m nwa n'aka. O nwekwana mgbe nwaanyị ahụ ga-enwere onwe ya jikwekwana onwe ya dịka ọ dị di ya wee fụ ya na mbụ wee nụrụ, maka na enweghị efe n'onwe ha anya na-ebutekwa ụmụ nwoke ụfọdụ ejebe ije dị ya ṅaa maka na mgbe niile akpara gị aka ịdịrọ ime iku nwa n'aka. Mana na ọ bụrụ na onye ahụ nwee oghere n'onwe ya anya ọmụcha nwa pụta na ọmụgwọ fichecha onwe ya ọfụma, di ya afụkwana nwunye ọ nụrụ nwa aṅụrị ewerukwa ofu oghere ahụ na-enwe amụrụ amụ anya na-ahụike ya anya wee marụ na nwa ahụ nri ọ ga-eri enwe ike nye nwuo ya nri ka ọ ga-abụ mgbe nwa ọzọ ga-abịa ezinụlọ akpakọtago onwe ha ọnụ bifo amụba ọzọ. Ọzọkwasị ọ na-enyekwara aka na akụnụba ezinụlọ, maka na ọ bụrụ mgbe nwaanyị kwesịrị na ọmụchago nwa nọcha ọmụgwọ ka o chighi azụ n'ihe ọ na-eme ọ dịkwa ime ọzọ. O nwere ike ọ bụ na ọrụ oyibo ka ọ na-arụ ọ bụ na ọ kwụsị ọrụ, ọ bụ na afịa ka ọ na-azụ ọ bụ na ọ zụwagazi ndị na-azụ ya afịa onye ọbụla agbafuo maka na ọkwa arọ mụọ nwa so ọ ma enyezili ya aka wee na-eme ihe ọ na-eme. Daalụ sọ na ndụmọdụ anyị nyere anyị, daalụ sọ na ezi nghọta niile i nyere anyị. Ịma ndị be anyị na-adasarị ọ Chukwu na-enye nwa, akpụkwa na Chukwu na-enye nwa, agwara Chukwu na-enye, mana anyị afụranụ ka obodo dịzi kịta ihe abụzi oge ị na-ada amụọ na-ada asị na a na-eji nwa amara otu ezinụlọ dị, nwa na-enye aka nwesikwa onye na-akọ ugbo ya ka a ga-asị ka mụnwa n'ọnwa ka ha na-akọ ugbo otu ahụ, ka onye ọbụla na-ele anya otu ihe niile si dị kịta, ka onye ọbụla na-amụkwanụ ka ọ ga-azụnwuli, maka na ajọ gị na weta ego ụlọ akwụkwọ na-egbarịwa maka na ụlọ akwụkwọ onye ọbụla mana ihe dịzi n'ime ya. Daalụ sọ na ihe niile ịkọwara anyị kịta, maka na mụ onwe m amụtara m ihe ziri ezi, amakwana m ndị na-ele anyị anya n'ụbọchị taa mụtakwara na ihe ziri ezi. Ka anyị mekwa ihe a n'ụbọchị ọzọ. Daalụ, ndewo. Ọ bụrụ na ị na-ege anyị ntị na-amara ihe family planning pụtara,
ama m na ị ga-amụta ya kịta. Ka ọ dị na mgbe ọzọ, echefukwala na ọ ka bụkwa m Nwaada Ụzọamaka.